Nna biko nyere m aka. Kamgbe today ka nwunye m tọgbọghị. Enwebeghị ụdị ọgwụ m na-azụbeghị. Enwebeghị akpọla m ndị ekpere ha abịa nga. Lee ya anya sị enweghị ihe na-arịa ya. Amaghị m ihe m ga-eme. I don't want her to dead. I don't want my wife to dead. Biko nyere m aka. Ewetele mmiri nye eweta ihe nsọ tee ya eweta eri enwere ka a na-eweta ya ji kọwụla emetere ya ji fe n'isi kọwụla enyere ya fe n'isi chọrọ m ka ọ nwụọ despite na ama m n'ọwa onye ekwuru mana still biko ya dịrị m ndụ biko ogwugwu wee na ya agwọta n'izie Imo ogwugwu na-ekwu na nna o wee bụ na o bute nke anyị agwọ n'ezi ncha ebe ogwugwu ọ na ya Imo nya mmekwuri o ji acha fịọfịọfịọ ogwugwu na-ekwu na nna Imo egwe ka ọ na-apụ onye na-apụ ọ pụọ na mmanụ ya na-achị ya ogwugwu mana afọrọ ife anyị ejigwe ogwugwu na-ekwu na nna Imo o wee sị na ife ọṅụṅụ ife gịnị ka na-aṅụ nwebeghị ihe ewetala m mmiri nsọ nye ya mmiri nta nye mmiri imo fụọ mmiri olugbo mmiri ụgụ mmiri nchụanwụ ma mmiri nta mmiri imo mmiri akamụ ma mmiri moringa ma mmiri nọtụmed enwebeghị ihe ọ na-aṅụ fọbeghị Imo ajụrụ m ya ọnka ife ọnka na-akwapụ n'ihe n'ọsọ mba ndị a ha kwuo n'okwu Imo chere Imo ọha na-akpọ m ka ọ gị na-akpọ m o wee sị nọ nke nwere okwuchi yelo na ya akpọ afọ ya anụ m anya ọkpọ na Imo jee chọrọ ya na-akpọwa ya La casara with yellow cover. My medicine. My medicine. La casara. My drug. Chinekele. La casara with yellow cover. Amen. Doctor. Chere ma akpọ ya chere ma aga kpọ ya. Igbo na-ejebe anya ka a na-akpọ. La casara. Aṅụrụ ndụ. Anya la casara with yellow cover. La casara. Ọkọ yellow cover dị. Anya wa gị. Bịa. Bata. Chere magi biko kpọrọ ndụ gị n'ọnụ eweli iwe ị na-achịkọrọ m na kamgbe today m nọ nga na-epe na-eti agbahụ ga chọọchị ebe m kpee m ga dibia m ga ntakị imo naanị ka m wee revive ọ gị na ọwa ọnụ tọrịtọrị idoro gị n'ala ọnụ tọrịtọrị ịnụde gị oke eliwe gị ọgwụ n'ala ị na-akọrọ m na ọ ihe ọnụ tọrịtọrị na-arịa gị sị m na akwụkwọ ọ na-adị gị abalị gị na-arahụ ụra ị na-adọgwụgwa kwụlịkwụlịkwụlị mama agwụla gị mmechi ọnụ m ị na-esi ga ụkọta ụla gị mapụ gị na-aga ala gburugburu ụmụaka ibe gị na-eme ha pụọ ha mara awa gịnị wee ma awa mara ihe na-ewu ewu mara ihe mege na taụn ọ wee ma awa mara miniti jegị iwu gị pụọ nwoke gafe gị akọ ya ọnụ nwaanyị agafe gị akọ ya ọnụ ụmụaka gafe gị akọ ya ọnụ anụmanụ nkịtị gafere agafe ịkọchi ya ọnụ ọhịa eji mara gị ịkọ ọnụ onwe ihe bara uru ịma so naanị gị nwe onye na-ama na ndị lakasera mege promo lakasera with yellow cover nna m ọkwa nne ịhụrụ ya naanị gị nwe onye na-amadụ gbanganụ jibeta ajụjụ emega ha promo refresh and connect gbagam gị refresh yo ya gị ṅụọ gị were eziokwu share connect ya into your destiny machi n'okwu shi lakasera nsị gị akọrọla mmadụ how gbake na ntị alakịrị m ha wa mgbe na aṅụ ya kwupe ya ịhụ na ihe dere n'ime akara na ya n'ime gị were akara ugbu a gee SMS ya to 20055 asị m gịnị
20055. Ee, ga-enwetawa ihe nrite nọ n'ime ya. Recharge card a na-awa ịga, telivishọn a na-awa ịga, LCD ọwụtụkwa telivishọn ndị Igbo Fedeco, ọwụtụkwa Igbo Fedeco, LCD plasma TV ọ nọ ngwa, Apple phone nọ n'ime ya, iPhone nọ n'ime ya. N'ime okwu simmen. N'ime klakasịrị na property nọ ya n'ime, ma ihe nrite ndị nke ha na-akpọ ha aha ọ nọcha n'ime ya. Ị na-achọ ịgwa m ugbu ahụ na lakasịra na ugbu ahụ aṅara property gị ji nwayọ na-ataka ya gafukwe. Imo ogwugwu na-egwu na nna anụ na ha ebu ihe. Imo ogwugwu si n'ihi ebute Imo na-ege ntị, ogbugwu si na ọmụmụ nwe Imo ogwugwu si n'ihi ebute Imo Egom. Lakasera bụ aṅụrụ ndụ, aṅụrụ property, refresh and connect. Tara m onye dibịa nara ya ka ogbe fiana Mike Holy Ghost fire, blood of Jesus, Holy Ghost fire. isi Ogwu gịnị? ogwugwu nye isi Ogwugwu enweghị ike. ogwugwu isi No power under ogwu. Lakasera with yellow cup. Kama m nwụọ, kama m ga-elu so lakasera with yellow cup. Let me nwụọ. ihe anwụ Property nọ n'ime ihe anwụ property. ihe anwụ